Now, I will ever do Kojoy. I see Mandi Bana walk, is in a game I drop walk. He does the other part. But I don't remember a dodge. I'm I talk and do a quite discussion. Now, Millie, a Bobonisi, Gimwabo, on your men and I see Nandi Badra walk. Ndi Waju na Waja. Okay, it's in Ogwu man edra agwo. And I agree that people are put agwo na man is in a game agwo. Na even okay, obani me agree ni me admit na ndi Igbo na agwo. Please. Acho nka gị 1 million wilo n'obi ọcha. Ko wake na elu mu waja even the Igbo jigolo Igbo ogwu achieve just one single thing. Because na ya want to ebe aba ajụjụ na ejụrụ m ebe a na ebe ajụjụ ejụrụ m o nwere point nchọrọ ihe itile gị mana ọdụkọ mechili anyị ọdụkọ mechili ya m ga-akwa ebe a na-achọ ịgbaga ebe ọgwụ melachi ibe eji ọgwụ wee machi ekwubekwe now ọgwụ egbe a na-etinye n'arụ were ebe ọ na-alụ mmadụ tinye ọgwụ egbe n'arụ wee gbanye egbe ọ bụ na egbe aba ya ọgwụ ọlụrụ ọlụ ka ọ na ọlụrụ ọlụ o ji ọgwụ machi save ndụ ya mana ka ndị eje na ụmụ nke ọgwụ egbe enwere ibe ọgwụ egbe ka m bịa mmiri ga m ntị egbe ada egbu mmadụ enwere ibe ọgwụ egbe listen to me carefully ife na-egbu mmadụ bụ mgbọ ọ bụrụ egbe ịpụtasị onye Igbo ka igwe ọrịa ọgwụ egbe ị na-egbu ewayo because na ife ya egbu iwu mgbọ ọ bụrụ egbe ada egbu mmadụ so onye ọbụla na-asị ndị Igbo na ya na-agwọrị ọgwụ egbe na-egwu onye awayo onye akpata ndị be anyị ji anwụrụ sisiri young boys ji anwụrụ fali ego mmadụ eje ewelu ntọọla ka ịba na-arụsị na aka elufodo esi ọpụ agba ufu enya asị ya na aka eli ọgwụ egbe my question bụ gbakena anyị nwebụ ndị Igbo n'ebe a taa anyị metiwu gị kedu one single thing ndị Igbo jigoro igwe ọgwụ wee achieve because mụ waja na-agba anyị na anyị nwebụ ndị Igbo adịrị agwọ ọgwụ maka na spirituality the powerless wait ife anyị na-agwọ bụ ọya onye bụ native doctor na ala Igbo bụ onye na-agwọ onye arụ na-adịrọ ọ bụrụ onye na-ekechilu mmadụ odesi ma onye na-ekechilu mmadụ akwa red na akwa black mana isi na m dị wrong prove one single thing anyị jigoro achieve please. Waja dịka otu si wee gba ọdụ ka a gwa m na mmadụ agwọ ọgwụ afịa onye na-azụ ka ọ ma anya ya mana ọgwụ dị mana mma bịarazi bịa kọwabara gị details mana m enyego gị fact and figure ị chọrọ iwe ya nọ nke na ikwetara ịchọrọ ka m bịa kwete na nke ikwetara ọgwụ dị ọgwụ na-alụ ọrụ ibe ji ọgwụ machi bụ onwe ndị kpọrọ ọgwụ wee ego onwe ndị kpọrọ ọgwụ protect onwefa nke ya si a na ọgwụ agwara agbọ na o nwere ebe ọ na-alụ onwe ndị kpọrọ ọgwụ egbe na ọgwụ egbe adalụ ọgwụ egbe na-alụ ọrụ ruo echi ijekwa utebe ndị nke ị na-afụ bụ ndị wayo na ị na-afụ ndị wayo does not mean na ọgwụ egbe adịrọ ọgwụ egbe dị waja now isi anyị ebe a kịta na mmadụ gwa ọgwụ wee nwee ego ihe akọwawula anyị otu onye Igbo nwere ike isi ji ọgwụ wee kpata ego because ego adị m agwọ ọgwụ ọ bụrụ field m dịka otu nsi wee kwu na mgbe onye ọbụla ihe eji na-agba anyị ebe na-amara mmadụ ya agba oke ite wee ego igwe ọdịchinala oke ite bụ ego o nwere ihe eji oke ite wayo ndị Igbo enwere adịrị eme eleti ma oke ite wayo ka ọ bụ mana gị nwe ihe gosi na oke ite dị ka ọgwụ ego adịrọ enwere ibe a na-akpọ ọgwụ ego ka m bịa money is an ordinary paper printed by government ka m bịa ego is an ordinary paper printed by government and monitored by the same government mana gị nwe mmiri enwe ilosi m na onye Igbo ya agwọ nwa ọgwụ ego wee nweta ego achọ nke ịkọwalụ m ebe ego anyị esi wee pụta because na dati na-abụrụ eziokwu oke ite adịghị enye ego waja aghọtago m ibe ị na-eje and ebe a bụ mistake ụfọdụ ndị be anyị na-eme ị na-ebelivu na otu a mgba gị na agha agba ọgwụ na agbachazi ọgwụ ahụ asụpụta ego maọbụ ego esi na silin daa maọbụ ego esi na toilet otu a na-eme na Nollywood nya ka iji ajụ m ka m bịa waja ibe ọgwụ ego ga-emelụ gị bụ na ọgwụ a na-akpọ oruru bụ na ịgbacha anya kọstọma na-ada abatabụ na chọpụ gị abataba iwebe kraụdụ na chọpụ gị kraụdụ abịaba na chọpụ gị na-azụsi adị ike onwede ebe ọ ga-amụ ego sonwu ijebulu nọ na ọ ga na-eme ndị mmadụ attract
bana abịa whatever thing ịkpọsara ị na-eli ya whatever thing ị na-eme ego a na-apụta di ya ọnya bụ ibe ọgwụ ego ga-alụ. oke ife bịa n'ụlọ ibe a bụrụ ibe ndị mmadụ na-ekwu na ọgwụ ego adịrọ ka anyị gwaba ndị mmadụ eziokwu. Enwere ibe a na-akpọ maka na ị na-achọ ka mgba gị na ọ mụrụ ego ego ju na ru ma ego dị na wọdrobu mmiri ga mbịa ọgwụ ego adịrọ is better na anyị bido gwaba ndị young boys eziokwu. Onye abatara na ịfụ nwa agbọghọ fụ young boy ọkpọrọ ya nwaanyị jee na họteelụ ọ bụ obeli ya isi si ka ya were ego ọgwụ ego. Your explanation here bụ ibe gbasara ịzụ ahịa na-abịa mee azụba ahịa abịa na-aga which bụ wrong also because na o nwere ife ya agwụ n'ọgwụ n'elu ụwa ibute ibe na-ada aga ahịa ka ile nwe ya. I'm a businessman for 23 years. Ọnwa onye ịma alụsị na ya na-agwọnwu dị ọgwụ ebute m ahịa na-adịrọ n'ahịa ka ọ bịa kọwa ọgwụ n'elu ya eleta akwụkwọ $1 n'ime ya but na-apụta anyị waja ka mgba gị na bunugodu o nwere ka mmadụ ga-esi wee jee afịa gote ihe a na-asị ga emele gị ọgwụ ọ bụ ọgwụ ka ihe emele gị iji wee go ihe ya negodi igo ọ bụ ọgwụ ka onye a mee gị maka asị m na ọgwụ abịa onye mmadụ nwere ike ibute ihe na-ada aga abịa bata kpọsị ya mee ka ọgwụ igo onye ị na-asị m ya o nwere ike abịa igota na-asị ga emeze gị ọgwụ iji go ihe ya ka ị na-akọ ya ọgwụ ga-eme gị go ihe ị na-achọrọ. Ogwu ego ga-eme gị ijere igote mango iruo n'ọgba abịa igote tọị maka mụrụ nwa igote tọị na ịnatazi na-asị na ịma akwa mgbe iji gote ya kezi ihe mee gị kịta. Ọgwụ ego ga-eme gị that is ọgwụ ego for you. Ọgwụ ego ga-eme gị go ihe na-enye iduro mgbe ada m abụghị ogwu bụrụ onye awante bụ nwa na-emenwu mmiri oge ọ dị ụkọ ka nyezi ama isomishon ma nwezi ebe mmiri ya ajụ ma ọ jụkwa ma ya na-agakwa because ndị ọkụ ya ma ajụjụ na-aga mmiri adịrị aza question. Now submission m chọọ inye is this ọdụkọ waja I think na ọ na-azakwa gị ihe niile ejụrụ ya mmiri ezero n'ibe jụrụ ya na ọ bụrụ na okwu okwu mmiri mara ka esi ekwu okwu mba ihe niile ejụrụ ya I think na ọ sakwala gị ihe ejụrụ ya. You think mụnwa na-agba gị na ọ sara ọ bụrụ gị eju ọ mụnwa ju question mmiri za dị question ama m mana isi na ọsa ajụ anya nke njụkwa n'ikpeazụ ịchọrọ ka nsa gị mgbachalụ ka nsa gị ya waja alụsị dị na bụ na ada alụ ọlụ spirit ada eme exist na be nna gị ọ bụrụ n'obodo na mmadụ ọka mana be nna gị spirit ada eme yes o nwere obodo dị n'ala Igbo spirit na-alụ ọlụ ife na-alụ ọlụ human beings. Onye akpata gị nwa mmiri elu ji nwee ife na-represent because you a human being na-afụ anya other things dị there start even represent bụ mmụọ ka represent ibe mbụ ọkala mmadụ ọkala mmụọ ọkala mmadụ ọkala mmụọ ka mbụ ngwa ịma na ewu ọkala mmadụ of the gods ka mbịa mmiri ka mbịa ịma na ewu ọkala mmadụ ọkala mmụọ pụọ ebe a ka ịpụ ebe a jiri aka ịkpọbata onwe na this platform. Nke a na-ekwu bụ ka njebe ndeta iwe ọgwụ ịchọ ka ntinye ihe ọgwụ igodo ọgwụ ọma wọk onye ka nchọ ka nkọwalụ mana ọ bụrụ na ọ ga-agwụ ọkụ ka mbịa mmiri ewere iwe 1 minute ọ bụ na anyị bịa anyị agwa ndị be anyị eziokwu. My contribution na social media ka ndị Igbo mara ife ka onye Igbo ọbụla yala ije na-agwọ ọgwụ ma ọ jee na-efe alụsị ma ọ jee na mmiri enwere ibe ndị Igbo na-eje n'ime mmiri eme anyị adịrị efe ma m ịwụta